Aha m bụ Maazị Chinwike Okonkwo Kingsley. Ee, afọ ejiri mara m, afọ egwu m bụ KC. Anaghị m nwa afọ Anambra. Ezigbo aha m wụ Mụrụakọ Fortune Emelogo. A na-akpọkwanụ m Rough Coin Nwaba. Ana m eti egwu ọmụa wee enyi nọmba 1 eriwa nọmba 1 Nwaba ama ama. Ndị Igbo be anyị, aha m bụ Ekene Dịchukwu Ijemba, mana ndị mmadụ na-akpọzi m asị onye na-agụ egwu a na-akpọ m Humble Smith Tago Sinachi, one of Africa, Osikankwu, one of Igbo land, Etago, the golden prince of Africa. Otu a ka ọ dị. Mike Erikume, afa m bụ Paul nke a na-akpọ Rude Boy n'ime P Square. Ịma ejima P Square na ofu Peter, ofu Paul, ọmụa Paul the Rude Boy. Ụmụafọ ndị be anyị, afa m bụ Chibuzo Asụbụike, a na-akpọ m Filo, na-ekiri na Ojemba na AIT dịsike. Easy. Stand